ọdịnala bụ ụzọ ndụ ịmana o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwụ chacha ndị okenye dịka anyị front and back ndị ochie dị anyị front and back fachasị kala aka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ọchịfa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọgba nkwụchaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka m onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite eshiftụrụ m program a ka o bido elia maka na isi ya na program a na-akwụsị ọ ga-adị short mana anyị aga straight to the point life changing topic mana ọ ga-adị short part 1 ya isi ya na studio a na-apụ now I'm going straight to my polling booth ka anyị ga vote our own maka na Nigeria ga-adịrịrị mma ịghọtara ya make sure na ije na ya polling booth ọnwụ na ije webara isi ya na program a na-akwụsị jebe ozugbo na anyị ga-emeriri ihe kwesịrị ime ya gazie maka ndị ọbụta agba izi ha na-esonyere m aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba famili emelụkwazi ọrụ mmụọ dị iche iche then abụkwazi m onye isi onye mgbasa ozi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo my mission is to help people live better life n'ụbọchị taa sonyere m next week ka m tiwara gị aka oyibo nsogbu ka ị mmadụ ka ị ga-esi na-akpata ego ịghọtara ya enwere so much money good money a kind of money that will scare you yes the internet legitimately achọrọ ka mmepe gị anya anyị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu enwere so many sources of income. You know why? Because before now I have been a top networker. Yes, I'm executive director of a company now. Before no. Man, I can tell you there were so many legitimate ways to earn online. As we speak now, Indians are the highest people that earn online. Do you know that you can make huge amount of money using Google AdSense, following all the Google family like YouTube? Do you know? Okay, let me tell you what will shock you. Do you know that I, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, do you know that my YouTube channel is monetized? Do you know? Yes, I can tell you that to monetize your channel on YouTube, you need to have 1,000 subscribers and 4,000 watch hours. Do you know? But I, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, when some monetize ya, I surpassed all the thing. Presently, I am almost 6,000 subscribers, but I can tell you before December, 8,000. Where my distance arise, subscribers arise. Then I can tell you when I subscribe, I became YouTube partner, and I need the 4,000 watch hour.
My name will move almost 40,000 watch hour. Then madam will to become a YouTube subscriber. Now after you made it, you have the limit 1,000 subscriber and 4,000 watch hour. Now it take it like maybe a month for them to monetize yours. My dear, my own was I became a partner under 48 hours. You know why? I'm when we have over qualification. Yes. But I when almost 6,000 watch hours subscribers before I subscribe. You know why? I don't want to be unique. Then watch hour they go 4,000, then I'm almost 40,000 watch hour before I apply. And because of overqualification, my own became so fast. You got that? In any like Facebook, I say now 10,000 or 5,000. But it's not a must that once you reach 5,000 or 10,000, you apply immediately. I can assure you, allow it to grow to the extent that once you monetize it, you start hitting good money. Then I will teach you by next week. I will teach you how you can start making money yourself. I will teach you the secret. Most people, YouTube users, will not tell you. I will teach you so that you on your own, once you reach, I will tell you how to monitor when you reach 1,000 subscribers. And when you reach 4,000 watch hour, I will teach it free for you. And I will tell you how you can apply and become a YouTube partner by yourself, free of charge. My mission is to help people live better life. I will always show you. And I have told you, although let me leave it that one for tomorrow, next week lecture. Then what you must know and do. Yes, I will tell you what you must know and what you must do. Part 1. Echefuna ọ bụrụ na ị na-esonyere anyị na aja na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst March ga-apụta. Yes, ndị na-esonye amarụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ chaatị m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Let me tell you what you don't know. It's not by mistake that you came across me. There is a reason why you were allowed. Come across me. They have not been permitted in the spiritual realm. That's why they have not come across me. There is a reason why we are allowed to meet. And I can assure you that for the fact that you know me, you will know peace. Because once I'm here to encourage you, I'm here to motivate you, I'm here to show you the way, free of charge. Any person that is my fan is free to visit the temple anytime. And believe in me, as long as the person I inform me before coming, believe in me, I will create time to see the person. I understand. That is how it is to able my fans know. You know that? So he have privilege, advantage against others as my fan. Then he chore ko wala gebo ma ko wala use si enwe or one for any reason nature dey buy into any business. Our business in one idea will give you all the support. Like now, I know I have other chances of business. Maybe you want to go into online importations and rest of them, or maybe you have to own a water drilling company like pure water company or bottled water of a thing. Believe in me, I will be there to give you all the guidelines so that you will not make mistakes others do. Yes, because I would like you as my fan to have chance of business where you can be making money. Yes, legitimate money I'm talking about. Yes. So any other programs, I will keep on releasing it small for you to understand. Because for me, I love you all. I want you to start earning money your own. Not giving you peanuts, but you to learn how to fish. Now, this show quite develop about it about one. HF on a Monday and Thursdays where I was canceling I. This show quite the oh yeah, the very brief. I want to go and do my civic responsibility. Now, note that all abro automatic or Igbo abro chap. Ordinary Igbo, little all more feed each bendichi or align out here and is not charm. What all
all spiritual work you are doing does with this, you are trying to align yourself with your chi and your Izmes. You can do it yourself, or you can get the services of another onye nchuaja to do it for you. Whichever method you use, the most important thing is that there must be alignment. And note, aja achoro, what your onye nchuaja does or your pastor does is this. No ya onye nchuaja or no ya dibia. What he does is to appeal on your behalf. On do omonuke enye gị nsogbu, ọkwakọ iwu ndị omonuke bupụrụ ha n'afa gị. He's only trying to help you. But I told you that as onye ọdịnala Igbo, come to the temple, I will help you so that you can be doing 70% of your spiritual work yourself. Unless if you don't have conducive environment, maybe you are living abroad or you are living in the city where you cannot perform some of this act by yourself, then you have to engage somebody that can do it for you, like myself. Then, but you pay me. But if you can do it yourself, I will teach you, because my mission is to help you live better life. Then, of course, I'm married at Kyoto of Ma. A dibia or onye nchuaja gị n'ọdụ ka ya lawyer. Atom ka kwara go do anya n'ọdụ ka ya lawyer who, based on available information we gave your lawyer, now is trying to plead to the forces of nature, to the universe, on your behalf. Could be wedrege. Yes. And however, your lawyer you engage to intercede in your matter, yes, we get paid. Now, their lawyer will be pleaded on your behalf to the judge, who represent the universe. Now, based on evidence before him, guilty or not guilty, ABC mention and more. Now, meanwhile, the other side, the accuser, don't forget. Now, enwelu mmụọ ma wee mmụọ ọjọọ, o nwere mmụọ ndị ọbọlụ ha ide okwu maka ihe ọma anyị mere, nwee ndị ọbọlụ ha ide accuse anyị na-asị nekwa ihe ọjọọ anyị mere, because of ihe ọjọọ anyị mere na anyị deserve goodies. Echefuna mgbe Moses akọrọ ya akọrọ akwụkwọ Deuteronomy, Moses ka o si wee nwụ n'elu ugwu, ewee sị ebe mmụọ ọma na mmụọ ọjọọ na-azụ ya azụ, ozu ya azụ. Ịghọtara ya? So etu a ka ọ dịkwa, enwekwara accusing spirit, familiar spirit that accuse you that why that you don't deserve those goodies. Even your own church is pleading on your behalf. Can you go to the fight? Yes. I want to go to that. Please don't do spiritual work. So, I'm going to accuse you, yeah, that look, this person you are interceding now, who deserve rehoma. Did you tell your dibia that you are sleeping with a married woman? Did you tell your dibia? Did you tell your dibia na ineko mwanyi ime, mwanyi onike gorime? Did you tell your dibia that you have been all these years sleeping with your blood relative? Do you tell your dibia di ne kwuru na anya ukwu n'ebe mmadụ n'ibe gị nọ before now? Do you tell your dibia that before now that na na-apụnarị mmadụ ibe ihe? Do you tell your dibia all the mpụ and the apologies you have committed in the past? Did you? Yes, but the opposing spirits have all these facts, because you don't know that karma exists, that there is the beings in charge of weaving all the goods and the bad you committed. You know? Yes, all the records are there in the spiritual realm. Unless the one you properly atone for, and with the divine mercy, that particular atonement was accepted and that guilt was erased. If not, it's there. So the opposite spirit will be bringing them out. That look, this person you pleaded for, this person you performed this aja on his behalf, this person have not even repented. Some of you, after doing your spiritual work, you continue living in life of immorality. Even when your blessing will come, the blessing will not find you where you're supposed to be at the state of grace.
Mana some of you, I don't say all more. It can't continue with your autonom. Now, Lolo, wagi under a day. Before Bosaya Lolo or another 24 hours after Bosaya Lolo, you should stay away from impunity. Does not mean that all the week he continue with impunity. He continue with sleeping with Jennifer, from Jennifer to Ngozi, from Ngozi to Njideka, from Njideka to Adobe. Everyone, he continue from John to James, from James to Emeka, from Emeka to Efani. Don't you know that you are I don't know, contaminating yourself? Don't you know? Changing different spiritual vibes and aura around you. Then at the end of the day, your spiritual work might fail. And if you fail, you come back and blame your spiritualist or your dibia. I'm not saying this to defend dibias, but I'm telling you the truth you need to know. You understand? Your dibia or your spiritualist work is to intercede in your matter. That is why at the end, you know. But who will have the ultimate say in your case when your prayer request will be granted remains in the hands of forces of nature and the Almighty. Or how the final date. Here, your DBA cannot give you 100% assurance unless no one which in going abroad. Only work with the efficacy of the charm based on no go. Man, onye chụrụ saja kebe eziokwu cannot give you 100%. So bụrụ onye agwa dọrọ ọrụ ya ọrụ ya ihe ọma ifidi chi gị yọọ chi gị ayọ n'isi gị mana ọ bụrụ onye ga-ekwu ihe niile ga-esi wee ndị na mgbe chi gị chọrọ ịzọ gị ndụtara ya ka mmakwado gị ofu atụ enwere ike mmadụ 10 enwe problem mmadụ 3 ma ọ bụ 4 because of ihe so ha na their open mind n'ihe so ha mmụọ nwere ike decide within a week or days after ka ejụrụchara ha ọrụ ha enwe testimony. It happens many times. Now ọ gwara ndị bụ na-enwe ike rụchara ha ọrụ mmadụ 3 ma ọ bụ 4 out of mmadụ 10 enwe testimony within weeks or highest 1 month, 30 days. It have happened many times. Yes. Now ọ gwara ndị nwere ike rụchara ọrụ out of 10 mmadụ 3 ma ọ bụ 4 problem ha nwere ike will be solved within maybe months after the work was done. So ihe na-achịkọwala gị bụ ịrụsi ọrụ mmụọ nwee ndidi ya adịghị n'ụlọ ọsịsọ. Ọ na-emezi ụfọdụ ndị mmadụ inwe ike rụsi ọrụ inwero ndidi patient enough ka olu ya atọ. O nwere ndị ya dị kesi n'idiri na ebe a ga-ekpe ikpe ha dị too numerous because of stepping on toes mmụọ imejọgọlụ. A na-ekwu okwu na ka onye a even your spiritualist interceding on your behalf. The counter, they are joined us. Ndị ga-asị mba na onye deserve ihe ekpegide ikpe ga ba appeal ikpe ga maybe na high court ba appeal ụfọdụ nke ga ya bachara Supreme Court ebe a na-achọ na a na-mmụọ their opposing spirits na-ekwuri na onye a kwesịrị ka ọ taa afọ nwụọ n'ime mmehie ya. Ndị appealing spirit a na-aka na-ayọ mana o nwere ike ọ dịghị ọsịsọ ime enwezi ndidi ka ha finalize ya gbasara gị ịmapụkwa jiekwa na nke onye dibịa ọzọ ma ndị spiritualist. Enwere ike by the time a ga-eji were sazie ahịhịa yọl imove go to another spirit person ikwoga nkwa na another temple. By then ya amazi ebe miracle gị si wee bịa. Ị nwere ike ịgbazi ego ahụ bụrụzie onye arụrụ ọrụ kịta onye ọfụ anyị majezi na nke ka ị ga na-enyezi mmụọ nọ na nke otito n'ọha azụ nwala ọ bụrụ ha nwadoro na ndị rụrụ ọrụ bụ ndị nke mbụ ịkọnsọtụrụ. Ihe na-achọ egwu ụlọ bụ as a spiritualist I will tell you it's always better to you to focus one place. If you only belong to a particular temple, stay there. Even when as long as him and Onya is genuinely gifted, stay there. Only for challenges he never come back to him and tell him, look, Onya can one thing. Only some illness he can only some a doctor na treat boogie. I manage for over years with huge advantage against new doctor he just found. Because this first person that manage Buahoge, Amadugo need a diabetic. Amadugo Oyage, Oji file will be able example to know where to
the medication to give you. But he got to a new doctor, he will start n'aka ebidoro ọnụ wa series of tests and time anaga. Mana onye mago problem ga amadu ga ebi nwere ike ime. Ịghọtara ya? So ọ kara mana onye akpata na mgbe anyị na-eje ụka Rome. Ndị ụka Rome does not support onye ọbụla bụ their adherent ka ị na-jump from ụka Rome to Pentecostal. Because they know that by so doing you will be misled. So what am I saying? Kpee ekpere yọọ ezumezu mmụọ gị na ha so. Yọọ ezumezu mmụọ gị na ha so. Ha lead gị to the right path. Ha lead you to the right path. Trust them. More personally, mmụọ ndị m na ha na-eme ka ihe since 2018. Mgbe m kụrụ bamba atụ ihe eji na nchegbu ka nka nọ na-edo taa. And I'm going nowhere. You know that? You know I'm at the right path. Forget this here about whatever. Believing in the path you are following shows the is that look, you have confidence in them. They are following who know road and you believe them. There is trust. But if you don't trust anybody, please don't go to the person for any spiritual work. As you is have spirit of discernment to know if so person onye ma alụrụ m ọlụ ọ bụrụ na ọnya ndị m gị na ha sosi gị jebe na ọ ga-alụ gị ọlụ, have faith in the person and they come back to update the person. Maybe the person will be able to change one or two. Etu isi ejekwu doctor nche ahụ ọsị gị bịa check up. Ịbịaka check up o check ya ebe kwụsị gbara ebe kwa ya to continue. That is the way to go. Ịgbazi na-ashawo ụka, ịgbazi na-ashawo dibịa, ọ ma enyere gị aka, ọ ga-compound your problem. Dibia gbara gị afa na-alụ look at the jump to another person. By so doing, you are getting yourself more confused. Anyway, the choice is yours. My own is to advise you. Then what am I saying? Start keep doing good. Now I'm gonna abstain from illegal, illegitimate sex a day, 2 days after your future work. Does not mean that after work you will be jumping around. Remain in a state of grace. Of agro n'isi golukwa n'ọlụ lele. Ịda jump ị need to ide ebi ndụ n'ụtọ nọ continue na apology because ị na-eme etu amara na of agro n'isi ga-ama adịgide. Ndị a little my advice. Since you understand etu ọlụ mmụọ si aga, ọ bụrụ magic. Ọ bụrụ magic. All magic nwere ike emere ya within 2 days ome mana ọ nwere ike ome ọma adịgide. Mana ọ bụrụ na appealing, you follow normal process. Or following natural laws. A jump was them or change carry. Yeah, we hear so have it in mind. May to accord the national. Never you go borrowing, you will all more. Especially borrowing, you borrow and they have interest. It's a bank, it's a borrow ego. See no more could put me anywhere. See no key borrow ego with interest, you will all more make a borrow. You know that, yeah? Our incoming president, the Kuna, we should deviate from consumption. Ego ije water bore ego ki we je ruo more adro proper because a man mgbe iye bido yiduwa dividends. Iye bido imano how long the igbe ga no na more before ihe ọma ga eru aka. It must be your own money. Ma ọ ego mmadụ dashiri gị. Whether my mother or that my mother your money. Yes, you can deny yourself some pressure. You just don't go go some certain tests for us. He will all more capital. Man, going to borrow with interest is wrong. Quote me anywhere. Even if you come to me, you are borrowing money within no, don't do it. Instead, jee na my YouTube channel. Ị ga-afụ ebe nkụziri ihe onye nwere ego nwere ike ime ma ọ bụrụ na agbasala gị afọ if you don't have money. Mana problem ndị mmadụ nwere na ndị mmadụ so lazy. Ị nwere ego mana ị mara ihe ọ na-atụ ihe kwesịrị ide eme. Gee ntị maka ntị nke ọma. Ọ bụrụ na agbara gị afa rụọ ọrụ ma ọ bụ na ịrụzigo ọrụ n'aka onye ọbụla ịrụrụ ọrụ. It doesn't matter. Now, create a time for your spiritual exercise. Where time ị ga-ekwupi okwu. I choose 3 a.m. or 3 afternoon. Yes, 3 p.m. Man, over the time when they draw convenience, choose any time of your choice. Bridge a face east. We're also urging for not your name on again. Edu at 5 minutes to that time you choose. We're also urging to child who face the east. We're also urging an honor
kpọkuo ya ezumezu mmụọ niile gị na ha so kene ha yọọ ha for forgiveness ebe isi mejọ kwubizie okwu yọọ ihe dị gị mkpa yọcha ha kwubie okwu si yọzie ha mee kedu ihe ha chọrọ ka ime keep quiet for few minutes after that were kwubizie okwu kansụl ihe ọbụla ị chọrọ ka ọ na-eme n'ime ndụ gị mesịa ya ka anya bụ ose ọjị tasịa ya pụta n'ilo window or door mee like this pụa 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 4 times ịbụpụta bụ ose ọjị ọ dị present afịa na anụ ụbọchị na anọ na ose ọjị adịghị eji fele mee ihe a na-agwa gị for 21 days imesi ya 21 days ọ bụrụ na ọ ga-ekwe gị mana ị ga-enwetawa ego 100 naira 200 or 50 naira depending ka aka ruru gị nke ama afọ gị ụfụ n'ahụ chọọ ọrụ ibegasị nye ha dịka ego ihe aja n'opekata mpe ihe enwetawa obere ego a ihe eji menye aja mee imesi ya bido ọzọ I can tell you just matter of time your problem will begin to change. It have worked for many and it will work for you. Ịgbachi na nkịtị ka m kwụsị ebe a agba nke abụọ sonyere anyị echi niile ka anyị kọntinu na agba nke abụọ na nkụzi anyị ji wee ebe nke atọ awụ agba nke mbụ na-echa vidiyo atụsara ya ndị ọzọ inwe ajụjụ na nkụzi a maọbụ ihe ọbụla nkụzigoro gboo na ọdịnala na-agbagwoju gị anya send anụ meseji na WhatsApp 08057837672 na-echa like our video and share it ka ọ dịzienụ ka nje mee ihe m kwesịrị ime na my pulling boot ya gazienụ ka ọ dịkwara ụdị oge a echi niile bụ Sọnde